Oh, don't ask you who is speaking. It is me, Joe Vika, the apostle of Igbo development. I'm seeing the battle going on between some people. You guys remember when I called Lolo Nneka, Lolo Chimezie, not Chimezie. People came against me. Today, those of you who insulted me for calling her Lolo Nneka Chimezie are now insulting her, threatening her the way they were threatening us. Because the woman have realized the truth and she's speaking the truth now. These were the things we said earlier. They started fighting us. I'm so happy with what the woman had discovered. The DOS are very, very happy that all we were saying. Have you seen why they were not fighting us? Because they know we were saying the truth. They're not bringing it up even bigger than what we even said because they are direct people. And some of you who has never stayed in the same room had a one-on-one call with your so-called Onion Dufu. You have never done such a thing with him. Only what he's talking on social media, you are buying yourself for him, calling him your personal Lord and Savior. But those who work with him one-on-one, ate with him, who gave him money that you guys contributed, and he could not account for it at talking. And you are here defending somebody you don't know. I pity you. I told you guys I don't want to talk about your case, but why I'm saying is now is because God has vindicated me. We were called names. We were insulted. We never gave up. We continued. We talked. We spoke. Today, we have been vindicated. What we are complaining is what Lolo Nneka Chimezie is not talking about. Please, if anybody has her number, give me, let me correct that woman. Let me see if I can even invite her to come and share her own view with me on my channel. She has seen the truth and she's speaking it. And whenever anybody say the truth, he has been bought by the zoo Kuala Yogo. What he was looking for, they didn't give it to him. That's I thought against Onyen Dufu. We have been vindicated. I don't want to talk to you again. I don't want to call. I can't see no gabacho no. Remember what I said and what I prayed about 3 years ago for anybody for bara onye Igbo onye ọbụla aka ya dị ọcha were mmụrụ onwe na-arụ ala. You will never see peace in your life. You got to depend on mmụrụ onwe ahụ. Ma ọkwa na mmụrụ onwe na-abịa ka o dara anya. Mụwa ga-enwere onwe m. Mụwa ga-enwere onwe. Mmụrụ onwe anyị need individual to yourself. Go and look for something to do to bring development in our Igbo. You can never see. You know where man Chineke won't eat Chineke na ekpe ziri ezi. Ha eletiki shi gbo onye na eke ndụ ị na-enye gị napụ ndụ si na ị ga-adị ndụ nwere onwe n'ụwa ọ na-eme n'ebe. It can never happen. Uga ahụ ya. Except maka unu ọdị ọcha ma ụta mụrụ ihe unu kwafu ọbara o doro m anya. Unu ga-ahụ udo. You will never see peace. Otu aka Chineke ga-eche tinye ọgba aghara n'etiti unu. Ndị afọrọ ọnụ na-akpọju ndị mmadụ iyi because of onye ndufu unu. Those of you ọ ihe ga-eme unu ha ga-enweta unu pịa unu mmanwụ ha ga-eme unu ihe unu apụta na ọ na-eme ihe ahụ unu so dị mma ọ ga-eru n'aka ogbugbo ha na-egbu ndị ọzọ dịcha unu mma eze ala chụpụrụ ndị ọzọ a ga-egbu unu chụpụ unu nke onye nzuzu ha si unu so good guy akwa ọnụ na asụ na Naịjirịa ka ekpere ya ikpe tere tọrọ ekpere unu ga-asụ ikpe ziri ezi unu enwe dị mmadụ Naịjirịa nyere Finland bribe o ji weta kwuru na inyo gawa but mgbe anyị nọ na-ekwu okwu si na a ga-ama ya ikpe a ga-ama ya unu so citizen onwe ihe ga-eme ya ugbu amago ya ikpe narị unu atọ ọnụzie na a gara kwụọ bribe. That means why not unu ewere the same bribe nye United States of America ka enwe iketa ụmụ mkpọrọ Nigeria agakwụọ bribe no because of their own citizen. The country atụgbo their own citizen because ha take bribe. Mana that thing were eziokwu this guy pụta ọ ga-ama ha ikpe enwe appeal ọ ga-ama ha ikpe come finish here make your money. The people ama the law Finland ama law
nọkọta unu afọ aja anya ọnụ aga m aga na the zoo enyere ha oye ha ga-atụkwa onye aka ya dị ọcha. Shame on you. I told you guys I don't want to talk about you people, but it is really pertinent on me that I should remind you people na ihe ndị agha kwuru ome okwela. Agbapụolu na afọ ahụgo na fada na-eyi trouser. Ahụgo na fada na-eyi trouser. Ndị nwere ịhụnanya ma ihe dị mma chọrọ ogide mma ala Igbo biko tụsara m ihe onyonyo ma ndị ihe ọjọọ ihe ọma na-agba afọ unu atụsakwala ya. Udo dịrị unu.